Ndị be anyị bịakwanụ nụrụ ụdị akụkọ a. Nwoke anụ nwụrụ na-afụ n'ife onyonyo a, ọ dị 69 years, afa ya bụ David Mutanga, afa nwunye ya bụkwanụ Florence Deborah Mutanga, ọ dịkwanụ 59 years. O wee bụ na di na nwunye na-abụ onu na-afụ ebe a na trending video fa bụ ife na-agagharị n'ihu akwụkwọ, dịka di na nwunye na-abụ onu na-afụ ebe a ka fa si wee nọrọ olu oyibo since 30 years na Switzerland, wee nọrọ ebe ahụ wee lụchaa ọrụ oyibo wee sị ka fa natazie obodo fa bụkwanụ Uganda ka fa nọrọ ebe ahụ wee nekwa n'onwe fa nka wee rikwa n'ego fa lụtara. N'ọkwa ya ka fa natazi 2 weeks fa ji wee nata. Ụmụnne nke nwoke wee gbuo di na nwunye na-abụ onu na-afụ ebe a. Bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee mee. O wee bụrụ na eme ka ndị mmadụ mata na David na Florence bụkwanụ ndị bi Switzerland since 30 years wee na-alụ ọrụ oyibo, na David nwetakwanụ digrii ya na University of Computer Science nke dịkwanụ na Switzerland. Nọọ ka ọ gụchara ebe ahụ ka ọ nwetaziri ọrụ na Swiss Federal Institute of Technology, na ife ọ lụrụ ebe a bụ 6 years, na ife a na-akwụ ya bụ $60,000 every month before wee joinizie Swiss Line Company Oracle Daga Administrator. N'ebe ahụ ka ọ nọzi ndị Union Bank Switzerland wee bịazikwanụ wee kpọrọ ya ka ọ na-alụlụfa injinia. Na sinsi ndị kọmpani anụnwa jikwanụ wee kpọrọ ya, ọtụtụ kọmpani nọkwanụ na Switzerland bụkwanụ nnukwute kọmpani fancha niile wee na-achọzi ka nwoke anụnwa bịa lụbakwanụ lụfa ọrụ, nke bụ na nwoke mmadụ ahụ ezuzikwa ike n'ọkwa ọ na-arụ nke ndị nke anụnwa na-akpọ ya, nke bụkwanụ na ọ na-eme ọfụma and na-akwụkwanụ ya nnukwute ụgwọ, nke bụ na ego a na-akwụzi ya na ojikwana ya wee ego nnukwute ụlọ na Switzerland and na nwunye ya mụtakwanụrụ ya nwa, na ụmụ ya na-agụ akwụkwọ na Switzerland na fa na-agụkwanụ na nnukwute ụlọ akwụkwọ, na ife niile edelefa mma. N'ọkwa ya ka o luzi 30 years nwoke mmadụ letayara n'ọrụ. O wee sị ka anya na nwunye ya natabazi obodo fa bụkwanụ Uganda ka fa nọrọ ebe ahụ wee rikwa n'ego niile fa lụtara na Switzerland. N'ọkwa mgbe ahụ ka nsogbu nwoke mmadụ nọ wee bido, wee na-akọwa na obodo fa bụkwanụ Uganda na nwoke anụnwa bụ diọkpala and na-enwegasịla na papa fa hapụrụ fa before papa fa wee nwụọ, and na ọnya bụ David bụkwana onye ya bụ okenye onye a o welu ọ bụkwa nna David ekeghe onye bana na o nwekwana onye nwere ikikere itinyekwa n'aka na ana ahụ. N'afọ a David bụkwana ife dị na ana ahụ na bifo onye ọbụla achọ ile ana ma ọ bụ chi iwere ana na David ya asaịnụkwa n'akwụkwọ bifo ụmụnne ya ewele nwukwanụ nyaba ana, nke bụkwanụ na ụmụnne David ndị nọkwanụ na vileji fa na fa chọrọ ile ana ahụ mana fa amakwanụ ka fa ya esi wee jee Uganda ka David saịnụ ọrụ fa akwụkwọ ka fa wee lekwanụ nyaba ana, na ndị famili fa na-echekwanụ na ọ bụrụ na fa laa ana nke fa na ife ya adịkwanụrụ fa na mma, nke bụkwanụ na David jụrụ ajụ na ndị famili fa aya elekwana ana and na o nwekwana onye ọya asaịnụrụ akwụkwọ ka o wee lekwana ana na onye ọbụla gbaba mbọ and na-akọwa na David na-enyekwana ụmụnne ya ego mgbe anụnwa ọ nọkwana na Switzerland. Wee na-akọwa na mgbe David na nwunye ya kwadoziri ịnata na fa weje ofu ana na ya bụ family land wee lụọ nnukwute ụlọ ebe ahụ, na ife alụrụ ụlọ abụ under 3 months alụchago ife niile fa wee lee ụlọ fafa nwekwana na Switzerland maka na fa amalugo na fa ya echi ya tazikwana ọzọ n'ọrụ oyibo nka ka fa na-anabazikwanụ ka fa nazie obodo fa jekwanụ rie ego fa batara. N'ọkwa ya ka fa na-rutere obodo fa wee fụkwana ụlọ fa lụrụ, nke bụ na ụmụnne fa na-enwekwana aṅụrị dịka fa si wee nata and na-akọwa na David nwekwanụrụ oke ya mgbe ọ nọkwanụ Switzerland dịka ọ na-enyekwanụrụ ndị ezinụlọ fa aka. N'ọkwa ya ka o luzi on 6th of June 2025 David na nwunye wee sịkwanụ ka emee pati na fa anatagokwanụ ka ndị mmadụ bịa rie wee ṅụọ, ma ndị ụmụnne ya ma relative fa ma friends fa na fa ncha niile nọkwanụ na ya bụ pati ijikwanụ wee welcome fa dịka fa sikwanụ wee si Switzerland wee nata. N'ọkwa foto eselụ mbọsị emerụ pati ahụ bụkwana ife anụnwụrụ na-afụ ebe a, nke bụkwana na ndị ezinụlọ fa na-aṅụrị wee na-agwa fa na Chineke mere ebere dịka fa si wee bukọrọ ego niile fa lụtara na Switzerland wee natakwanụ obodo fa ka fa nọrụkwanụ wee rie nya bụ ego. Na ụfọdụ na-abụkwanụ fa jee obodo oyibo wee nweta ụdị ego a na fa hazikwanụ echiche ka fa nata obodo fa wee nọrụkwanụ wee rie ego fa bata n'obodo oyibo, nke bụkwanụ na di na nwunye na-aba amahụ na ọ na-abalị mbọsị ahụ fa kpọrọ pati anụnwa ya abụkwanụ mbọsị fa ya ezukwanụ ọnwụ fa ya abụkwanụ mbọsị ikpeazụ fa nwekwanụ n'elu uwe anụnwa, nke bụkwanụ na ofu onye n'ime ndị famili memba fa sokwa wee bịa nya bụ pati na ka pati gbasazi fa wee naba, ofu onye n'ime fa wee chiyatakwa azụ wee welu mma wee kwụọ fenti wee mabata maka a na-akọwa na CCTV fụkwanụrụ ife niile mere ebe ahụ, na ya bụ nwoke bịa gbufe amalụ fenti wee bata n'oyi akwa black and black wee were ife wee kpuchie ihu ya ka a gharakwana ịmakwanụ onye ọ bụ wee banye n'ime ebe ahụ, maka na ndị polisi na-akọwa na onye bịara ife anụnwa na ọ bịa bugokwanụ n'ụlọ ahụ bifo
maka ọmalụgo ebe niile etinyere CCTV je na-ada ọjịgasị ebe ahụ ka nya bụ ife yarịkwa n'iseti ya ọfụma. Ndị polisi wee na-asị na onye bịara nya bụ ife na family member fa na ọmụ ebe niile ọfụma and na 2 weeks di na nwunye na-aba ji wee si Switzerland wee nata. Wee na-akọwa na di na nwunye na-aba nwekwanụrụ ndị na-enyere fa aka mmadụ na-abụ na ndị ahụ si na fa ya na n'oge ka fa nọrụ emechaa pati ka fa zachasị ebe niile bifo fe wee naba na ka emechaa pati ka mmadụ na-aba ahụ nabazi. O wee fọzie sọsọ di na nwunye na-aba n'ụlọ ebe anụnwa andị na onye bịara ife a makwana na mmadụ na-aba ahụ na-enyere fa aka na fa anabago onye ahụ wee kwụọ aja wee mabata wee banye na rum ebe David na nwunye ya nọ wee kpọọ David afa wee were mma wee na-asụkasị ya n'ahụ ya niile wee na-agwa David na ife ọ bịakwa na ebe a bụkwa n'igbue n'ọnwụ ya ka ọ bịa ka o were. Onye nke bụkwanụ Florence nwunye David wee na-eti mkpu o nwekwana onye yeri ọnụ. Ọ na-akpọ ndị nebo na foonu na-akpọ ma ndị relative fa na foonu na fa bịakwọ nke bụ na ya bụ onye bịakwa n'igbu fa nọzi ebe ahụ wee kpụrụ David wee si anya mepesịa geeti ya o mepe o wee kpụrụ ya wee pụta n'ilo geeti ya wee nọrọ ebe ahụ wee sugide ya mma wee sugbuo nwoke mmadụ n'ihu be ya wee hapụ ozu ya ebe ahụ wee chiyakwa n'emu na ebe nwunye nwoke abụkwanụ Florence nọ. Wee na-akọwa na bifo nya bụ onye chiyata na Florence akpọgokwanụ ndị ahụ na-ejeri ozi nabara anaba bụ afafa bịa kpọọ nebo si nebo ya bịakwa na o nwere ndị bi igbufa mana ụnụ mana chi ejimigonu o nwere ike foonu na-arị ngị onye ahụ na-alahụ ụra bifo o teta taị na-agago mgbe ndị na-ejerufe ozi ji wee chiyata nya bụ onye bịara igbu mmadụ egbugokwanụ Florence n'emu na ebe ahụ Florence nọ wee were mma sụkasịcha nwaanyị mmadụ n'ahụ bifo ndị nebo wee kpọzikwanụ ndị polisi bifo ndị polisi wee na-erute ọ bụrụ na nwoke mmadụ na ozi ya tọwozi n'ilo abaa n'emu nọ ọ bụrụ na Florence na ozi ya tọwokwana n'emu nọ. Ntu a ka ndị polisi si wee bido nyocha na nzacha. Ndị polisi wee werizie CCTV wee na-akọwa na onye bịakwanụ gbu di na nwunye na-aba na o nwekwana ife ozu ji ebe ahụ na ọ bụghị ochi ka ọ bịa na efe ọ bịakwanụ bụkwanụ ka o gbuo mmadụ. Ndị polisi wee na-akọwa na nya bụ onye na okpuchikwanụrụ ihu ya wee yiri brak na fa afọ ọkwa n'ihu ya ka fa wee marakwana onye mana fa na-asọspekt kwanụ nọ ndị famili memba fa na nya bụ CCTV nke David tinyekwanụ n'ụlọ ya na nya bụ ife na-elekọdụkwa ma voice ndị mmadụ. N'ebe a ka ndị polisi nọzi wee na-anụ ka nya bụ onye bịa gbufa na-agwafe okwu mgbe ahụ ọ bịara ịbịa gbufa wee kpọọ David afa ya kpọọ Florence afa ya kpọkwa ya Debola dịka ndị polisi na-akọwa na bifo nya bụ onye bịa igbufa wee sụba Florence mma na ọ na-asị ya na oche nọọsọsi ya bụ ife mụtalụ nwa ụmụ ya adakwa na-eme ọfụma na o nwere ike ịkpọkwa onye sọrọ ya na foonu na ife ya bịara ebe a bụ na ya bịakwa na ịbịa gbu ya andị na o nwekwa na ife ya eche njikwa n'obi ya na-egbughị ya wee sikwa n'ebe a wee pụọ n'ife nya bụ onye bịara igbufa na-agwakwanụ Debola bụkwanụ Florence nwunye nwoke anụnwa. Ndị polisi wee na-asị na fa ejidebekwanụ nya bụ onye oshi bịakwanụ gbu di na nwunye na-aba anụnwa na fa amaazị nọ na be nke nwaanyị ka onye ochi ahụ si wee bịa dịka ọ kpọkwanụ nke nwaanyị afọ ya wee na-ajụ ya na ọsọsị ya mụtalụ nwa na ọsọsị ya ka ụmụ ya ya eme ọfụma na ọsọsị ya na-efe iri na o nwere ego na amaazị nọ na be nke nwoke ka ndị ochie ahụ si wee bịa duto na okwekwa na-ata ịnụrụ ụmụnne ya na ka fa lee wee were ego gbokwanụ mkpa nke fa. Mana ndị mmadụ na-asị na ọdụkọ ndebe David na ụfọdụ ụmụnne fa etegofa na-ayọ ya na ya saịnụ ọrụfa akwụkwọ ka fa lekwa na David ekwekwa na-ata ịnụrụfa nya bụ akwụkwọ andị nọ David bụkwa na isi ji ezinụlọ anụnwa na ego niile ahụ a na-ekwu akpatara nọ David bụkwa na onye kpatara ya andị na onye anwe ya na aha eche n'obe nwunye ya ka ndị ahụ ya esi wee bịa gbukwanụfa. Ndị mmadụ wee na-asị na ọ bụrụ na ndị polisi chọọ ijide onye mere ife a na nya bụ voice a nụ n'ọnụ onye ahụ na ọ na-eme inu na ndị be nke nwoke anụnwa na fa nuo n'ụmụnne fa na fa ya ama onye na fa kwesịrị ịma onye andị na-achọkwa ijide na si na anya na famili fa ka a mara onye ụwa ya kacha njọ onye ọ na-ahụ ka ele ana nya saịnụ akwụkwọ n'onye ahụ ya bụkwa n'ife tinyere aka n'ife gburufa. Wee na-akọwa na dịka di na nwunye na-aba anwụcharụ na ndị be ezinụlọ nke nwoke ahadịrị ebe akwa na nwanne fa nwoke nwụ na ife a na-azọ ọbụ onye ya ewere ụlọ na ife a na-azọ ọbụ onye ya eje tinye aka ka ọ bụrụ ya ya eweta ego ya eji wee kwuo ozu na akaụntụ nwoke n'ọzọlụ ka fa na-azọ na onwe dịrị onye na-ehusisi anya mmiri. Wee na-akọwa na ụmụ nwoke anụnwa nọkwanụ Switzerland agụ akwụkwọ na fa anata ada akwamozu papa fa na mama fa na fa na-atụ egwu onye gburu papa fa na mama fa egbukwa anụfa na ife fa mere mgbọsị agha na-akwa ozu ubu na fa nọ online ma ebe a na-aka ụka ma ebe a na-akwa ozu. O nwere ebe fa gụrụ ife n'ụlọ ụka mgbe o rute ọnụ nke fa ego fa gụrụ ya na vidio kọlụ ebe a na-akwa ozu fa afụzi ka esi wee kwa mmafa na mpafa. Kedu onye ọ dị gị ka ndị gburu ezinụlọ anụnwa
ọ dị gị ka ndị na-arụrụ fa ọrụ ndị house help fa ndị house help a na-egbufa ọ na-afa gbuzie fa onye ya ewefa n'ọrụ onye ya akwụfa ụgwọ ọnwa and enweghị ego ndị ahụ ji ebe ahụ wee pụ ka ọ dị ka ndị famili memba fa abịa gbufa ka fa wee nwezie access ile ana wee rizie ego ka ụwa wee tọwọrọ fa ka ute nke abụọzi nke saịnụ akwụkwọ ka nla ana na nke abụzi na onye ya saịnụ akwụkwọ anwụgo na enidi ọzọkwa ịyọba mmadụ ka ọ saịnụ akwụkwọ ndị mmadụ na-asị na ndị polisi welu nya bụ vidio esetara na CCTV gbaa ezinụlọ ndị a niile na faya ama onye steepụ ya bụ ife ahụ na faya ama onye hait ya dị ife ahụ na faya amakwa na onye voice ya dị ife ahụ na enwe ka famili memba ndị a ya esi wee fụcha anya bụ vidio fa sị na fa amaghị onye na onwe ka ịfụ nwanne ma ofu onye ọbụla ịma oyile akwa n'ihi ya mmariri na onye abụ ife ndị na ife anụnwa fa mere ya dị emezi ụmụ nwoke a ịnata obodo fa a na-atụzife egwu maka na fa ya asị na onye gburu papa fa na mama fa nwekwara na ike igbufa na fa ya anatazi unu afụkwa na ụdịka ekwensu dị ife a unu afụkwana na ụdịka obi ọjọọ ndị mmadụ na-enwe ajọ nwanne ajọ oyi kedu na ife anyị akpọ nke a bikonu kedu onye nwoke a na ezinụlọ ya mejọ ọ bụkwa na nwoke ama saịn ọrụ ụmụnne ya akwụkwọ feela ana kama onye ọ saịn ọrụ ọcha ile nke ya ogorukwu ya nyaba ana ka ndụ ya na nwunye ya wee doro ya mana nwoke amaghị na ọya anwụ na ụmụ nwoke anụ wee befa na ọnlaịn mgbe a na-akwa papa fa wee na-agụ ife n'ụlọ ụka fa sonyere ka esi wee kwanya bụ ozu mana fa na ọnlaịn ife niile wee na-eme ka Chineke kasie efe obi